Chai, brother Oluchukwu. Kedu ihe ọ bụ? Ịmakwana asụ ha bụrụ Jesus Christ n'elu obe. Ụtala ahụ nke a pịara n'elu obe. Ube ahụ nke a makwara ya n'akụkụ. Ọbụna dị okpu ogwu ahụ nke ekwekwere n'elu isi ọbara na-agba. Maka na ụmụ ụwa ka na-agarịrị n'ime mmehie. Chai! Na ọ dị egwu. Akaje mere Jizọs n'elu obe ka na-agba mmanya mmiri ruo ugbu a. Amjụgide gị eweli iwe, anyị ga-anọgide na mmehie ka mara wee rie nri. Nna Chineke ekwena. Akaje mere Jizọs na-ewute m n'obi. Nwanne m, Ọ na-ewute m. akaje mere nna m ukwu na-ewutekwa m n'obi. N'elu ụwa. Ọ na-ewute m. Akaje mere eze ndị eze na-ewutekwa m n'obi. Ọ na-ewute m. Akaje mere Jizọs na-ewutekwa m n'obi. Ọ na-ewute m. Akaje mere nna m ukwu na-ewutekwa m Ana m n'obi. ajụkwa gị ajụjụ. Ọ na-ewute m. Akaje mere eze ndị eze na-ewutekwa m n'obi. Olelelele. Ọ na-ewute m. Akaje mere Jizọs na-ewute m n'obi. Ọ na-ewute m n'obi. Akaje mere nna m ukwu na-ewutekwa m n'obi. Brother me. Ọ na-ewute m. Akaje mere Jizọs na-ewute m n'obi. Ọ na-ewute m. Akaje mere eze ndị eze na fụmụfụ na olelele. Ọ na-ewute m. Akaje mere Jizọs na-ewute m n'obi. Ọ na-ewute m n'obi. Eze na-adịghị ihe o mere ụwa ka e were kpọgide n'elu. Ọkpara ebube. Ọkpara ebube na E mere ya ka aja niile dị iche iche ihere ihere ụwa. ihere Gị nwa okorobịa lee ọkwa n'ihi ọkwa ị na-anụkwa olu m. ọkwa n'ihi gị Gị nwa agbọghọbịa lee ọkwa n'ihi ọkwa ị na-anụkwa olu m. emejuru ya iru. Ewu Jizọs eze m, ọ bịara nwụchitekwere n'oge ọnwụ taa. Kedu ihe iji ekele ya nwanne Ọ m? na-ewutekwa Onye o gị. mere gị n'elu ụwa. Ọ bụrụ na ọ na-ewute Ebere maka ukwe gị n'obi brodale. kedu ihe iji zuru ori na-aga n'ihu? Ebere ọ na-akụkwa gị n'obi ihe Jizọs mere gị a. O tikwere n'uhelai na masabatani maka ime ya ụwale. Afọ arịrị. Enyi m ọ na-ewute m n'obi akaja. Ọ na-ewute m. Akaja mere nna m ukwu na-ewutekwa m Nnukwu n'obi. ihere nke Ọ na-ewute m n'obi. Ọdama ọ na-agbakwa m anya mmiri na nnukwu ihe. Ọ na-ewute m. Akaja mere Jizọs na-ewutekwa m n'obi. Eyi. Ọ na-ewute m n'obi. Ole nke m ga-ekwughara ibe ya. O nwekwara nnọọ n'ime anwụ ndị eze anyị ihere kwesịrị ka ịkwasị. emere ya o. Gara gbaa ili ya gburugburu ka o bilie ka ha Ọ kụja. na-ewute O biliela n'ọnwụ. Ngwanụ ka m hụ ndị ga-abịa kpọtuo ya n'eluigwe Ụta ebe ọ nọ ya n'oche eze. bịara ya e. Oke mmiri na-egbu ogwe. Ụkpaka na-agba n'udu mmiri. Ọwọkọ ọwọ dike. Isi na-atụwa mpoto. Babahum bababahum. Onye nji eje eje, onye nji ala ala. Ọsọ ọfịa na Gedes. Ọkwa ya bụ ahụ ọwọkọ ọwụ. Ọ bụla na akaja emere mana o biliela. La na-asị m na ngaba na ikpe amaghị Iwe kwesịghị ekwesị. Jehova ka ebula gị elu. Ọnụ ga-asụ. Ndị na-etoru ga-etoru na-asụkwa magube n'akụkụ ha. Ọ na-ewute m n'obi. Ọ na-afụ m ụfụ na rụ. Ọnwụ Jizọs nwụrụ n'elu obe. Enyi m ọ na-ewute m n'obi. Brọda o. Ọ na-ewute m Akaja n'obi. mere nna m ukwu na-ewute m n'obi. Ọ na-ewute m Ụdara n'obi. bịara Jizọs na-ewutekwa m n'obi. Ọ na-ewute m Okpukpe n'obi. kwuru ya n'elu isi na-ewute m n'obi. Ọkpara eluigwe. Ọ na-ewute m n'obi. Ịmakwa na ha kpụgharịrị ya o. Ọ na-ewute gị. Gụọ ya asụ nwanne m. Izuru ori na-aga. Mmanya ube n'akụkụ. Ọ na-ewute gị. Uwekwa ya okpu ogwu Ịkwara iko na-aga. maka iyi nne ya ụwa. Ọ na-ewute Ya gị. nne ya. Asị gị chegharịa o Jizọs na-abịakwa n'ọsịsọ. O yesu. Ụtala bịara nna m ukwu a. Asị m ọ na-ewutekwa gị n'obi. Ọ bụrụ na ọ naghị ewute gị
na-ewute m nwa ọ na-ewutekwa m n'obi ọ na-afụ m ụfụ na-arụ okorobịa nle agbọghọbịa nle achọrọ m ka o wute gị n'obi onye nwuzitere ọnwụ ya ka m na-ekwu okwu ya n'ụbọchị taa Jizọs Kraịst ọkpara Chineke enyi m ọ na-ewute m n'obi brọda m ọ na-ewute m n'obi na nnukwu olu akaje mere nna m ukwu na fụmụfụ na rue akaje mere Jizọs na bụọkwa n'ụzọ akaje mere Jizọs na-ewute m n'obi ọ na-ewute m n'obi uwe mmehie m laa o buru uwe mmehie m laa n'elobe matakwanụ o buru uwe mmehie m laa o buru uwe mmehie m laa o buru uwe mmehie m laa matakwanụ o buru uwe mmehie m laa ụmụ ụwa o buru uwe mmehie m laa ọgwụgwọ mmelobe ewu Jizọs matakwanụ o buru uwe mmehie m laa ọ kwụrụ ụgwọ m n'elu obe ọ sị ka hazie n'ikpe amaghị ụmụnwa matakwanụ o buru uwe mmehie m laa o kwuru maka m kwere nwa ọnwụ n'elu obe ụmụnwa matakwanụ o buru uwe mmehie m laa ewo o buru uwe mmehie m laa o buru uwe mmehie m laa ụmụnwa matakwanụ o buru uwe mmehie m laa nwanne m o buru uwe mmehie m laa o buru uwe mmehie m laa matakwanụ o buru uwe mmehie m laa ọpụpụwe ngwongwo m o si ngaba n'ikpe matakwanụ o buru uwe mmehie m laa ibu ọrụ gị niile ka Chineke kwupụrụ mana matakwanụ o buru okwe mmehie ala ọ bụrụ mmadụ nke ụwa ya si gị weta ego kelee Jizọs nna m ukwu a onye mere ihe a wee nye gị tata o buru okwe mmehie gị la n'obi ọkwụgwụ okwu iji brọda m matakwanụ o buru uwe mmehie m la ụmụ ụwa o buru uwe mmehie m la ekele ya lele ihe ewu Jizọs eze na di m o buru uwe mmehie m la ụmụ ụwa o buru uwe mmehie m la ọgwụgwụ ụgwọ m ọ sị m gara n'ikpe matakwanụ o buru uwe mmehie m la onye na-achọ mkpa ka Chineke ga-enyedere ya na mma onye hụrụ m n'anya ngeji gịnị iwe kelee gị amaghịkwa nwanne m matakwanụ o buru uwe mmehie m laba o buru ụlọ m laba n'obere o si m gawa na m enweghị nsogbu ọbụla matakwanụ o buru uwe mmehie m laba ọ bụ gịnị ka ị na-echekasị dịnụ ọ bụ gịnị ka ị na-agbakasị matakwanụ ọ ga-ebipụ ibu arụ ata nsogbu abụghịzikwe ọkpụkpụ iji n'elu obe matakwanụ o buru okwe mmehie ala ome mmadụ meburuwo ya la enwerela m onwe mmehie na gị buru uwe mmehie m la enwo o buru uwe mmehie m la o buru uwe mmehie m la ụmụ ụwa matakwanụ o buru uwe mmehie m la matakwanụ o buru okwe mmehie m la Jizọs
Jizọs memekwela ka o si eme ewo enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu eze memekwela ka o si mere enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu aṅụrụ aṅụrụ ndụ memekwela ka o si mere enweghị m nsogbu enyi m o mekwela ka o si eme enweghị m nsogbu o meela ka o si emere m n'ime ndụ a mee ka m nwere onwe m site n'ime ọrịa wee pụọ mee ka m bụrụ onye a mụgharịrị ọzọ n'ime mmụọ dị nsọ mee ka ahịa m na-aga nke ọma lekwere m na-akpasasị ngwa ya ma na-ere Jehova nara ekele ana m ebula gị n'ụbọchị taa ọkacha amasị amasị ana m acha gị m oke mmiri na-egbu ogbe Jehova n'isi ana m asọpụrụ gị Jehova maka na ọ dịghị onye dị ka gị nara ekele na mkpu aka ebula gị iwetala ego anyị imekwala ka isi eme Jehova ime ụzọ mechiri emechi imekwala ka isi eme ọkpara Jizọs eze m imekwela ka isi emere m ihe mmadụ ụwa napụghị mere m ka Jizọs mere ihe dara ọ bụ gịnị ka m ga-eji kele gị eze m onye ọma m leyi ọgwa gị tọrọ n'ịga nke nọ na ya ekele juru n'ọnụ m ọ bụ gịnị ka m ga-enye gị eze m ọ bụ gịnị ka m ga-enye gị eze m ọ bụ gịnị ka m ga-enye gị ọ bụ gịnị ka m ga-enye gị ọ bụ ife ego ofufe chi m onye mere ka ndị ndụ imekwela ka isi eme enweghị m nsogbu a eze m emekwela ka o si eme enweghị m nsogbu papa m emekwela ka o si eme enweghị m nsogbu etetela Lazarọs onye ka ọ kpalitere n'ọnwụ ọ fụrụ onye nke nwụrụ anwụ ọ sị tarịta akụ m onye nwere nwe ebulitewo n'ọnwụ ya bụ ihe ọ na-eme imekwela ka isi eme imekwela ka isi eme imekwela ka isi eme imekwela ka isi eme lenu mmadụ dịka Job onye ka ọ gwọrọ ekpenta lele Abraham nwanne onye kwere ya nwa ka na bazi ekele juru ọnụ bịa mee ya n'ọgba anyị taa ọgba anyị chọrọ ka iji Jehova imekwela ka isi eme imekwela ka isi eme eze m emekwela ka o si eme adịghị enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu aṅụrụ aṅụrụ ndụ m emekwela ka o si mere enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu onye ọlụ ebube ị na-agwọkwa ndị nrịanrịa ị na-ebuli ndị ogbenye Jehova iletala m onye ukwu m ngeji gịnị kele gị ọgaranya ngada ibulu onwe m onye elu onye nje ejekwe na-eje imekwala ka isi eme ọsọfịa na kedesi onye na-atụkwasị gị obi ebube mbeku ọ dị ka ugwu Zayọn ọsọfịa kaka adịghị n'ime ọfịa ewezụga n'ọnọdụ ha o Chineke na m mgbe niile ebighị ebi onye na-emere m malayi ngeji gị n'iwe ekele gị Amaghị m. imekwala ka isi eme imekwala ka isi eme ọkpara Jizọs memekwela ka o si mere m taa enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu eze m emekwela ka o si eme adịghị enweghị m nsogbu ịma na o mekwela ka o si eme enweghị m nsogbu Jehova daalụ ebube ụmụ Izrel adị ka onye na-arọ nrọ ebula ọnọchi eduwokwa m ọnụ aka Jehova ekpuchigo m n'elu ụwa ewu o kpuchiri m aka dike ịma na o kpuchigo m n'elu ebube mbeku aka Jehova ekpuchigo m n'elu ụwa eyi o kpuchiri m aka dike enyi m o kpuchigo m n'elu ụwa o kpuchiri m aka dike onye iro ọ dịghị ihe ga-eme m n'ụwa ọ ga maka na abụghị eze ị ga aha nke ị tụsịrị m atọla ya
nyere m aka nke dike mee m ka m bụrụ onye amụgharị ọzọ ebula gị elu imechiwo ndị mmanya igbochiri m aka dike ikuchigo maka dịka onye m ji eje eje Jehova eze ntọ ka ntụ gị nke a ọzọ abata m n'ọnụ oke mmụọ ome ọ bụ gịnị ka ga-enye gị Jizọs dadị mgbe m nọ n'ụgbọala ikpuchiri m aka dike na biznes nna m ikpuchiri m aka dike onye dịka gị isi m ebube bekum onye na-enye nwanyị aga nwa ọnụ m juru na-ekele mgbe onye iro na-achụgharị m ịgakpuchikwe m aka ikpuchiri m aka dike ikpuchiri m aka dike enyi m okpuchigo m n'elu ụwa ewu okpuchiri m aka Jehova m ekpuchigo m n'elu ụwa okpuchiri m aka dike ịma na okpuchigo m n'elu ụwa o brọda o okpuchiri m aka Jehova m ekpuchigo m n'elu ụwa ewu okpuchiri m aka dike o aha gị bụ ebe wusiri ike onye ezi omume na-agbaba ọ bụ gịnị ka ị na-agakwuru dịba anya nsu ọ na-agakwa agha agakwana n'ebe ahụ chọkwa Jizọs nna gị ugbu a ka o kpuchi gị aka dị ike ị ga-enwere onwe gị taa ana m John enwere chapter 1 onwe verse m 12 ọ sị ọ bụ ndị kwere na mbụ ndị nye ebe ikpere ya zọpụtara m mere ka o kpuchie gị aka dị ike n'ụbọchị taa ọ dịghị dịbe ike m na-aga n'ụlọ dịbe anya nso na-agha agha o Jizọs nna m ugbu a o kpuchigo n'ume aka dike ọ bụ gịnị ka m ga-enye gị ya onye na-achụkwa aja mmụọ aka na-achụrụ m aja mmụọ aka na-achụ ndị omekome aka na-achụkwa ndị iro o kpuchigo n'ume aka dike onye mgbapụta nke Jehova ewu ụlọ n'efu ka ndị na-ewu ụlọ jiri onwe ha tọgburu onwe ha n'ọnụ ịnapụtawo m onye nwe m ịtọpụwo m akwa mkpe m iwere ọṅụ ke m dịka ihe okike ana m echetakwa Ịlaịja onye kpuchiri aka dike onye ndọ Chineke nna m ukwu ọ bịara kpuchidoro ya ndị iro ya na-aga aga na bata bata o onye ọma m ji ejekwa eje aka na kpuchi anyị n'ọgba anyị chọrọ gị Jizọs nyenu m mma nke m ji aga ọgụ Jehova m onye m ji eje eje o eze mbara eluigwe taa ike na-abụ wili kpuchiri m aka dike eze m ekpuchigo m n'elu ụwa ewu okpuchiri m aka nụrụ m ekpuchigo m n'elu ụwa ewo okpuchiri m aka eze ndị eze ekpuchigo m n'elu ụwa brọda okpuchiri m aka dike nweli ndị ise erugo gbeji amakwanụ ndị nke kwere ekwe brọda nweli ndị ise erugo gbeji amakwanụ ndị nke kwere ekwe nweli ndị ise erugo gbeji amakwanụ ndị nke kwere ekwe brọda nweli ndị ise erugo gbeji amakwanụ ndị nke kwere ekwe gbaa ka ị ga-ama ndị a na-ebugharị akwụkwọ nsọ dịkwa njikere ndị na-ezi obi ekpere Jizọs Kraịst ei oke mmiri na-ebu ogwe nwere ndị ise erugo eji emekwenu ndị nke kwere ekwe ọ ga-abụ ndị ọchị na-akwa aka ya onye ukwu ga-etikwe mkpu nwanne gị ebilikwa ezi ụzọ ga-edezi ezi enyi nwere ndị ise erugo ndị amụmụ ọ bụ gịnị ka ị na-echekwa broda ọ bụ gịnị ka ị na-echekwa sista ịkwasị ga-adị nnupụ isi ga-adịkwa pretenda adịghị na ya hipokrist adịkwa na ya nwere ndị ise erugonu
meji amakwa ihe ịrụtakwara n'ọrụ a ndị mgbe oke mmụọ na-abịa kpọrọ ndị ya were lakwanụ n'eluigwe onye nwe ọlụ mgbe ọ na-ebe akwụghachi anyị ụgwọ ọlụ eze ebube ma ekwentị nwanne m nwere ndị nsọ erugolu meji amakwanụ ndị nke kwere ekwe brọda nwere ndị nsọ erugolu meji amakwanụ ndị nke kwere ezi ụzọ gị edezie orugo brọda ezi ụzọ gị edezie orugo brọda ndị nke kwere makwara ga-adịkwa ya o nwanne m oge ji ama ihe ịrụtakwara n'ọnụ makwara ga-adịkwa ọ na ha dị na nso makwara ga-adịkwa ọnọdụ ndị mmadụ na Jizọs anaghị abịa o onye nwe ọlụ nye ntị ka m gwa gị taa ọ na-abịa ịkpọrọ ndị ya o onye nwe ọlụ bi na were lalele igwe o onye na-alụ ebe ọ na-edeziri anyị o ebe obibi nke ka mma ọ bụghịkwa n'elu ụwa ụwa na-agakwa n'agha brọda o ọ na-agha agha o eluigwe bụkwa nke m meji amakwanụ ndị nke kwere ekwe ọkụkere ndị mme ọ bụrụ ma chika nwa ọdụ kwe aga m alakwa eluigwe o nwere ndị si erugonu meji amakwanụ ndị nke kwere ekwe o nwere ndị si erugo meji amakwanụ ndị nke Anya gara aka brọda o nwere ndị si orugonu o okorobịa na-ejikere kwa o agbọghọbịa na-ejikere